Igbo mụrụ nze m ọzọ, Igbo ndị ọma njem ọnụ, ekene m unu n'ụbọchị nke tata. Biko, ihe m ji maka ya bịa bụ o nwere ihe m chọrọ ikwugasị gbasalụ ndị dibịa ndị na-egbusisi ndị mmadụ n'ala Igbo anyị. This video for ndị dibịa. Biko, ndị a nọcha n'ime village na-emecha ụmụ ihe dibịa anụ asị ya dibịa asị ya. O nwere ajụjụ m chọrọ ịjụ unu. Biko, eche m asị na mgbe gboo na dibịa na-ama mmadụ ama. Eche m asị na dibịa na ọ na-ama mmadụ ama. And na ndị dibịa ada etinye aka n'ihe ọjọọ. And ha ada anọkwa n'ebe a na-akpa akpa nkata, that is eme meeting ihe ọjọọ a ga-eme mmadụ. Ma ihe mmadụ nsị, ma o kechielu mmadụ ihe nkechi ga-egbu onye ahụ. Eche m asị na ndị dibịa ada eme ihe dị ụta. Of recent anụ a ka m bịa na-anụ na a na-amụ dibịa amụ. Na a na-amụ ya amụ. Even to extent that na obele nwa gụchalụ primary school today, o jichikwa ha n'ike struggle kata gụọ JS1, JS2, JS3, ha dump out of school. Before ndị ya na ya gụwala akwụkwọ na-agụcha ihe dịka SS3, SS3 mee ihe dịka year ha gụcha school, efu na onye nke dump na JS3 alụwago dibịa. Onye na-ewuziri nkịta n'ala Igbo. Ị na-amụghalị dibịa agagharị. Ndị youth anyị n'ala Igbo anyị kịta, ha ncha from ọ bụ like na adị 100 n'ala Igbo bụ youth. Both ma Imo, Abakaliki, Enugu, Anambra and Abia State. Ọ bụ na ndị youth ncha dị na these 4 states mkpọrọ afa bụ 100. Ị ma na 85% na-eme omenala. Ọ bụghị oke ọchịchọ. Ọ bụrụ oke ọchịchọ. Ya na ka mme ya achọrọ m iweki on time. Unu eje na-eru ndị big men agha. Ndị big men, ndị otu our brother bụ Obi Kubana, Imoni ha na ndị otu a. These are people na-eme genuine business. Owego ịfụta sị gị no dibịa ọya bịa gwọọlị ọgwụ. Mba. There is no day Obi Kubana anyị na-afụ kịta anụ a. Some people na-envy. Oge celebrate ihe ọ hafu ịkpọ Chukwu na afa na celebration ya. The same thing with our own very brother nke ọzọ. People wele ego, the ego to worship God. O wee bụ their heart, they are always like they're always in the mood to worship God. Then ndị youth anyị ka na-etonite. Ụmụazị kirikiri ụmụazị ekwesị ike na-azụ n'ụzọ nke Chukwu. Na-akụziri ha ihe ọma. A na-eme dibịa. Before you know it, nwa 22 years a na-agba Jeep. Agba Mercedes Benz. Mma ha na mpa ha ga-anọkwa oshi from nowhere bunata moto. Ifu nke wayo ifu rapia je na-efichere ya moto based on happiness now. Oyi ego ọnalụ. Ịma mmanụ ọbala mmadụ ka ọ kwafuru wee weta dị ego. Ịma mmanụ mmadụ ka ọ na-alụ iyi ya n'ike, ka ọ na-alụ moto ya. Ọ bụ na ada observant na do ya kịta because na o wee ihe na-eme n'Igbo anyị na ndị mmadụ ama. I keep saying this thing now almost all my videos of recent because this is what me I observe of recent. O wee spirit na-abasisi ndị mmadụ n'ime n'ala Igbo anyị, ha na-egbusisi ndị mmadụ. I was surprised o wee nwoke ejidere of recent a. Gị nke ọ na-alụ mechanic. Gị mekwana oke ka eme oshi anyị na-ezu.
ọ dị gị n'ọbara ka ọ gị na ọ sị na ya mụrụ ose amụọ dibe amụọ otu esi ezu oli. O were aka ọrụ wee jee mụwazie otu esi ezu oli, otu esi amụ ọrụ aka. Ajụọ ya ma nwunye gị ama na ị na-eme ihe dị ụta, ọ sị mba, because nwoke bụ ọkwanite n'otu. Mọmị agagokwe m ọrụ nwaanyị mmadụ eche nọ mekanik wọkshọp ka ọ nọ. Ọ ya bụ na ndị nicha na-ebutere the man moto, brake pad ọya ahụ ga na-efu. O nwere ike brake pad gị ka dị mma, ọ sị gị na ọdụ ọzị mma, just for him to sell it because ọ sị na ọ na-amụ oli amụ. Ife otu o si wee nara onwe ya ihe Chukwunna ji wee gozie ya bụ aka ọrụ ya, because definitely ihe a niche etiri ya kịta anọ a, ọ ga-aganata nga. During that process ahụ, Nigeria for that na akpụfụ gị court, onye ekpechebi ikpe gị. Ikpe kwesịrị ike ikpe 1 week, extend all the thing o wee ike in 5 years ka a ga-ekpeche dị ikpe. All this while ọ ga-spend na police station now. Ọma mme gị, ọ bụrụ ya ka na-agbagharị gbarụgbago ọgbarụgbada, make sure nri dị na yard, ụmụazị na-eri nri, ọ bịa chee maka nke nwoke ka eje bujere ya nri. Ama m na a na-amụkwu otu esi ezu oli, ịmụcha aka ọrụ ije mụ otu esi ezu oli, a na-amụ dibịa amụ. Ihe na-ama ama ka a na-amụ amụ. Coming to our elderly ones bụ ndị mpa nọ na village, unu ga-afụcha ihe dị ụta ụmụazị na-eme. Kwugodi ya bụrụ na ọnụghị ya. O wee one woman ga-eji mara unu atụ. This woman mụrụ ụmụazị 5 from A to Z nọ na otu nzuzo. From A to Z nọ n'otu nzuzo. But there's something this woman made that made me happy. That melu m ji nke abụrụ na akọlụ m ya akọlụ na ntị, that na the day the woman made the thing, nọ present. O je police station, kwụọ ndị polisi ụgwọ, achata moto. That day ọ kpọrọ ụmụ ha nata, okporo ụmụ ha n'incha wee tie ewu si na onye ọbụla ga-eje beelụ ụmụ ya, weda ma ndị be di ya ma ndị be mme ya, ma onye ọbụla ga-eje beelụ ha na police station. Ya na ya ahụ mgbacha mgba. Ihe a bụ oke nọ n'afọ ihe ọjọọ, ọ na-alụ ya anya, ọ na-eme ya somehow, mana kịta oke ga-anọ a na-egbu mmadụ, ọ nọchie ike ebe ahụ ma nkwu okwu. Iwe si m n'iso ha gbuo ya. Ọtụtụ ndị mmadụ anapụgoro ndụ ha n'ike n'ala Igbo anyị. Ngakọwa ndị a nagoro moto ha, ngakọwa ndị atọrụgoro atọrụ, force all the family ha ejebiwe mbibi just to bring their own loved ones back. Some ga-akwụdịdo ụgwọ sef ma still ha ma mfu onye nke ha ahụ eji maka akwụkwọ dị ụgwọ, ọ bụ na egbugo ya ndosi. Asị na oke ite si ya, oke ite asịghị ya, awele nke ọzọ. Ya na-epromote online. Gị mere aka ọrụ, gị mere hard working. We don't believe in it anymore. Onye ọbụla chi make ya today so that ọgbọ gị fụ gị ọ hafe echi gị ọchị. Onye na-emekwe nke ọ na-eme ya malụ na echi dị ime. And ị na-eme nke ị na-eme, ị malụ that na onweghị ị ga-eme n'ụwa a na-ewela ụgwọ ọrụ. No matter how many years ị hide ya, no matter how many years, but as long as you are breathing, one day you will surely pay for it. Ekpele m n'isi onye ọbụla bụ ka Chukwu na hafụ iweru jiri maka ihe o mere kwụọ ụmụ ya ụgwọ. That is my fear. I wish na ọsọsọ ya ahụ ga-eketa oke ya. Ndị a na-egbusisi mmadụ n'ala Igbo anyị na Imo steeti bụ aga today.
some part na Anambra State the same thing n'Enugu. A na-ekwu na this country dey hard, people barely survived, people barely to eat 3 square meal in a day. Mana kama anyị ncha ga-ejikọ aka ọnụ were ihe a na-akpọ ịfụnanya wee werụsa ụwa anyị ahụ, fụ mmadụ ibe anyị n'anya otu anyị si fụ ụwa anyị n'anya. But rather, anyị choose ka anyị na-ememinasha ndị nke anyị. Mgbusisi ndị ahụ na-egbu n'ala Igbo, kedu unu ha ga-anọ? Kedu unu ha ga-anọ? Ọ mmadụ si gị eje na-eme ọrụ, ọ mmadụ si gị alụ n'ọrụ wee weta ego nke gị, mana ịma mmịa ị ga na-afụ mmadụ ndụ ya n'ike. Ndụ ị na-ekelọ, mmadụ ị na-ekelọ, that life itinye ya iyeghị ya the person, ị ga nalị ọya ahụ, ejidezie gị ịkpọwa ekwensu afa. Mana ịma nsị m that na onweghị na-asị gị na ihe ị na-eme adọkwa mma. Ịma nsị m that na your spirit ada agwa gị na ihe ị na-eme adịlọ mma, but you choose to do it. One thing you people need to know in this life bụ na ihe ọbụla mmadụ mee n'ụwa a bụ ihe ọ ya choosili ime. Onweghị na force gị into it. You have thought about it, you have digested it, and you now choose to follow that path. Ewe nzọ ndụ were ụzọ ọnwụ. If you choose ụzọ ndụ, fine and good. You choose kwenu nke ọnwụ, fine and good. And at the end of the day, ọ bụ na ejide gị, remove ịkpọzi n'ekwensu afa. Some ga-asị gị nọ maka na ha fụ ihe ha na-eri mere ha ji emeri ihe dị ụta, mere ị ga-eji nalụ mmadụ Chukwu nna kelee ka otu o si kee gị nalụ ya ndụ ya just because of money. I prefer otu anụ nọ kịta anụ. I will remove pride, jesi mmadụ biko eribekwe m nri otu, ị ga-help me with bread. It's far better like that. For me, I'm talking about me. Ama maka gụa. Yes, we can come on. We can na-agafe na-ekiri m. This fine girl, nke ọzọ. Fine and good than mụwa ije zuru bread ahụ ezuru. Ejide m that place, ndị mmadụ amazi na-agụ obi ihe nji maka ya wee zuru bread ahụ. Ndị were obi ọkụ dị ready kwụọ m ya, kwụgbuo m ebe ahụ. Ọ bụghị, I choose not to follow the right path wee were bread ahụ, but rather I choose to take it forcefully. Ndị ikolobịa ndị a n'Igbo anyị, biko ama m ihe na-abanye still n'ime o. Some of you people anyway. The same thing with ndị mpa anyị, the same thing with ndị mma anyị. Ị ga-anọkọta ụta ị na-anụ na nwoke kugburu uyi ọwụọ, ịnọkọta ụta ị na-anụ na nwaanyị kugburu uyi ọwụọ, dị ya ọwụọ. Ifu mmadụ jiri nwa ya na-eme gambling. Ihe na-ewuziri unu kịta bụ nnọkọta na fọm unu na own. Decide iji aka gị gụrụ onwe gị n'ike, kpọwazie ndị bụ unu ka eweta ego. Owere oyi ere ego dosie gị. Akwa mbibi ka a ga-eji biri the thing. Then eweftezie ya, ewere anyị senderu the person. Ama mma that no ihe yawa mee gịnị, your plan with ndị eyi ya. Nkecheze dị monde ni bịa nakwute ndị bụ unu ahụ. I want the iri ji wee na-afụ ha. I want ụdị isi feel ka ị nakwute ha. Ikuru nni mma gị rie the comfortable balance alie the thing. Echi ndị obitechere mbibi ahụ bịa gbapụta gị n'ihe plan osi ndị eyi gị oke. Ha bịa mee gị, ha bịa wee polisi kpochie ya, ndị toro ọkwụcha ha dị ụgwọ. Ọ ha bịa mewe ya ihe ọchị. Kọwie ọnụ. Ukwelu unu mmiri jụrụ oyi saa n'iru n'ala Igbo. It's even high time anyị kwesịrị ike ịjụwa ajụjụ. Maka na ihe afụwago, ọ gawago far. This thing na-eme n'ala Igbo agawago far. Wezie ma the cause of it. But I'm telling you that the cause of everything that is happening n'ala Igbo today bụ ihe anyị ji aka anyị metelu onwe anyị.
all innocent ones egbusisi bụ ihe spirit ha na-ekweghị ka ndị Igbo anyị zuru ike. Otu anyị nọ kịta n'ala Igbo, you cannot dress well. A man you akwa pụta, iyiri akwa pụta like this, enweghị ya so even ma onye na-eyi ụdị akwa sef, Chukwu bụ ihe na-azọzi mmadụ n'ala Igbo anyị. Chukwu bụ ihe na-azọzi mmadụ n'ala Igbo anyị. Asị m ka m jiri opportunity a dụọ unu ọdụ. Onye mara otu ọ bụ na onye ọjọọ ka ị na-eme, kwụsị ya. Ị na-egbu mmadụ, kwụsị ya. Ị na-ezu ori, kwụsị ya. Ka Chineke nna meru unu amara n'isi unu ofu ofu, ma gbaghara unu njọ unu. Ya gaziere m unu. Unu echefukwene kun comment, click like button, share, on notification gị, ma subscribe on our channel. Aka m bụ Ada Igbo Epic. Ya gaziere unu.